ihe owuwe ihe ubi nke afọ a nke ndị Enugu Ukwu n'okpuru ọchịchị ime obodo Njikọ Ọka na Anambra steeti bụ nke gara nnọọ nke ọma dịka ha chịkọbara oke mmemme igosipụta ihe dum ha kọpụtara n'ugbo nke afọ a ebe a nọkwazi wee sọmpe ime onye kasị wee mee nke ọma nyekwuzie onyinye iji wee tie ndị a aka n'obi iji wee sị ha jisie ike. Ya bụ oke mmemme igosipụta ihe ndị ha kọpụtara n'ugbo bụ nke ha chịkọbara n'obu Ụmụnri dị n'Enugu Ukwu nke dọtara ọtụtụ ndị ọrụ ugbo nakwa ndị dum eji okwu ha agba izu n'obodo a. Ka Chukwuemeka Modilim kọchapụrụ gị akụkọ a. Na ya bụ ihe mmemme kọmishọna na-ahụ maka ọrụ ugbo na steeti a bụ Maazị Foster Ihejiofor kelere ha maka ime ihe aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo na-ekwu maka ya gbasara ọrụ ugbo site n'ịna-akọ ọrụ ugbo na ọ bụ nke a ga-eme ka agụụ dị n'ala anyị bụ Naịjirịa kwụsị. Ọ gara n'ihu wee kelee eze na-achị Enugu Ukwu na Ụmụnri bụ eze Raf Ekpe nakwazi ndị na-enyere ya aka na ilekọta ya bụ obodo maka ya bụ ezigbo ihe ha mere wee mee ka amata na ha na-egosi ndị ntorobịa ụzọ ha ga-esi nweta ọrụ na-eriju afọ ma bakwara onwe ha uru site n'ime ya bụ ihe. N'okwu nke ya mgbe ọ na-awa ọjị na ya bụ mmemme, eze Enugu Ukwu na Ụmụnri bụ Igwe Raf Ekpe kelere Chineke maka ime ka ihe ha kọrọ n'ugbo n'afọ a mịta ezigbo ihe ya nakwazi ndị chekọbara ya bụ ihe nke gosiri na ha kọtara ezigbo ihe n'afọ a. Ọ gara n'ihu wee yọọ ụmụ Enugu Ukwu na Ụmụnri ka ha jisie ike n'ọrụ ugbo n'ihi na ọ bụ sọsọ ya ga-ewepụ agụụ dị n'ala anyị bụ Naịjirịa ma kwekwa nkwa na afọ ọzọ a ga-eme ihe dị otu ahụ na ndị kabinet ya ga-esokwazi mee ya n'ihi na ọ ga-agba mbọ hụ na ha chighara n'ọrụ ugbo. N'okwu nke ya, onye bụbu sinetọ nọchitere anya ọgbọnta nkwado Anambra Central n'ụlọ nzukọ omeiwu ala anyị bụ sinetọ Ignatius Abana kwuru na ihe ha ji eme ihe dị otu ahụ bụ iji gosi ndị mmadụ nọọ ya bụ sọsọ ụzọ ka mma ha ga-esi wee kwụsị agụụ na-agụ ha ma na-erijukwa afọ ma sịkwazị na ya na-enweta ego ha ga-eji na-egbo mkpa dịrị ha. N'okwu nke ya, onye na-anọchite anya ala anyị bụ Naịjirịa na obodo Burundi bụ Maazị Elijah Onyagba chọpụtara na kamgbe ha bidoro mebe ya bụ ihe na-egosi ihe ha kọpụtara n'ala na ọtụtụ ụmụ ha nazi eme nke ọma n'ihe gbasara ọrụ ugbo ma na-erijukwazi afọ n'ihi na ha jiri ya kpọrọ ihe ma gwakwa ndị na-esonyeghị na ya ka ha sonye na ya maka ọdịmma nke ha. Ihe mpụtara ya bụ ihe emere ebe ahụ gosiri na Maazị Emmanuel Nwoyibo tụrụ ugo mmeri ma bụrụkwa onye nwetara ọgbatumtum bụ motosaịkụl dịka elele ihe o ritere n'ebe ahụ bụrụkwazịa nke ndị chịkọbara ya bụ ihe bunyere ya. Ndị ọzọ sonyekwara na ya bụ ihe ritekwara elele iji gbaa ha ume ka ha na-esonye na ya mgbe ọbụla a na-eme ya. Igwe Ekpe mechakwara laghachi na obi ya ebe ọ nọrọ mee mmemme oriri ọnwa asatọ nke Enugu Ukwu na Ụmụnri n'afọ a site n'ịwa ji ahụrụ n'ọkụ ebe ya na ụmụ Enugu Ukwu na Ụmụnri ndị enyi ha na ikwu na ibe sokwazịrị ya wee rie ya. Site n'Enugu Ukwu, abụ m Chukwuemeka Modilim.